anyị na-eweta unu ihe na-edozi ezinụlọ ma ihe na-enyekwu n'obi ọma. Mana nke ụbọchị taa okwu anyị ji bịa pụrụ iche. Ọbịa anyị nwekwa n'ime ụlọ pụkwara iche. Ọbịa ndị mmanya ha na-akọ, ọbịa ndị na-eti eti. Mana tupu m na-ekwu isiokwu anyị ji bịa, ka ndị ọbịa kelee unu jikwa n'aka ha kpọọ onwe ha ahụ. Nne dị mma maka asụ a na-eme achọ ibido nkele ka ebidogo na nwoke ọkwa ejidede ka ọ ga-ebido na nwaanyị. Igba ndị ọlọrọ ọhụrụ na-asịzi ladies first. Anyị kwekwa anyị wụ ndị oloro ọhụrụ ka anyị bido na nke nwaanyị. Ka bido ka nwoke nọ. Ị chọrọ ime omenala? Yes. Ọ dị mma. Igbo tara ọjị tọrọ atọ ekele m unu. Na-asị unu ụtụtụ ọma nọ. Mmiri ọ na-ezo ebe ị nọ ka ọ bụ anwụ na-eti nke ma nke ọbụla. Aha m bụ Chidiebere Ụgbaja. Ọ bụ m ga-enye aka na ntụziaka nyere Oriakụ Osodi Akpatakụ Chinwe Ebili. Ọ bụ na ya ga-eme nnọọ ihe mmemme nke ụbọchị a. Mana anyị nwere onye ọbịa pụrụ iche. Nnule anya unu ahụ ka o si amụke ka ọnwa. Ọ dị ka ọ ya bụ anwụ na-acha n'ụlọ ọrụ mgbasa ozi ya. Nne anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche. Kelee ndị Igbo anyị gwakwana anyị onye ebe iwu. Ọtụtụ ọma nụ. Aha m wụ Blessing McPepple. Awụ m onye Rivers. Dugide ka ebe ahụ ka ha magodo isiokwu anyị ji bịa. A ga-ama n'isiokwu ma na-anọ ọchịcha ya. Anyị kwesịrị isiokwu anyị bịa ọbịa kọwaa anyị onye ebe ọmụ. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa ihe gbasara ego isi ụmụ nwanyị ya na-akpọ bride price. Ndị ifo na-akpọ ya dowry. Ihe o ji iwu akpọ ha bride price ndị Igbo ma nwoke ma nwaanyị ti isi na-agba n'Igbo ego ha erika. Ka anyị bịa maa ma ọwụ ego na-eri nri ma ọwụ ihe a na-ana ma ọwụ weta ji 100 weta ji 50 weta mma eku weta ngaji weta akwa weta ọjị. Ka anyị nụ n'ọnụ ha ihe mere ndị mmadụ ji agba ndị Igbo ọsọ. Ma anyị ga-eji kpọkwa ndị Igbo ha welatata aka ma anyị ga-agwa na asa ha welitekwa aka. N'ụbọchị taa mi na ha ga-eti ọnụ ka anyị mara otu anyị ga-esi enyere Igbo bụ Igbo aka ka ụmụ nwaanyị anyị na-alụ dị n'oge ka ndị nwoke anyị ụmụazị na-etolite etolite lụkwa nwaanyị ọsịsọ. Maka nwata na-eto eto ịkpara aka n'ọnụ te ị ga-alụ nwaanyị ọsị ya kpatabeghị ego. Amakwa m ka anyị gaa n'ụlọ ka nwanne m nwoke bidogodo gwa anyị ihe ego anyị ji dị oke ọnụ. Mana tupu gị na-aga ka ọ gwa ya onye ebe o si. Okay, na be m na Rivers State. Amaghịzi m ihe enyi m na-akọrọ m na Madam Chinwe na bride price. Na Rivers State generally ihe anyị hụrụ ebe ahụ na the bride price dị consistent. Ị chọọ ịlụ nwaanyị ị ga-ejikere bịa. Ele onye otu njike ị ga-eyi agbada maka isi njike. Ị ga-ejikere ma akpa gị ị ga-adị arụ na Rivers State. Na Rivers State because ndị mgbe na Rivers State ha nwere ndị mgbe. Yes, ndị ahụ na-alụ nwaanyị. ha na-alụ ebe a na-enwe ndị maka ozi akpa m ga-eju eju. Akpa gị ga-eju eju because otu ndị Rivers State si alụ nwaanyị nwụna ha na-akwado bịa before ị ga-alụ nwaanyị a. Ọwụ na iteta gị si na ị chọrọ ịlụ nwaanyị because some communities mma ha mecha traditional marriage ha na-assign ya traditional register. Ịma ma ịlụrụ nwunye gị ọfụma ọ ma ịlụ ya ọfụma because ịlụzie nwunye gị ọfụma meetie the demands of the bride price. Ihe ga-emenwu na you will get to that point ha ga-asị okay ha kpọọ gị echi ịlụrụ nwunye gị ọfụma ị ga-ahụ ya na rekọd na ịlụrụziri nwunye gị ọfụma. Ndị a na-eme ihe ọkwa ndị Igbo kwe nwere ndị Igbo maka ama m n'iwu onye Igbo awụ m onye Ikwere
isi iwe onye Igbo awụ m onye Igbo ihe mwuwe onye Ikwere ka anyị kwekwe anyị ekwele mgbe na akwa asụsụ Igbo ka a na-asụ ma a na-eme mmemme ọ dị ka ịlụ nwaanyị ya ihe niile a na-eme na Rivers steeti akwụkwọ na akpọziri Rivers steeti maka ndị gọọmenti na-eke steeti anyị na-ekwu ndị na-asụ asụsụ onye ọbụla na-asụ asụsụ anyị bụ onye Igbo ọwụcha Igbo Ikwere dị iche Igbo dị iche ịma ịsụwa asụsụ mmadụ ebe ndị mmadụ nwechara boundaries ị ga-eme discover na those communities nwere similarities like now for example ndị Igbo ga-asị ofe ndị Ikwere ga-asị miniwiri it does not relate. emekwe nke ọzọ ha na-asị ike Nke ahụ ka m hapụ ndị Ikwere gaa kutu a bit about ebe di m si ndị mba mmiri di m nwe onye Opobo and iru Opobo ha nwekwara language ha asụsụ ha wụ Igbani and ha nwere the normal language ha na-asụ dịka asụsụ ndị Igbo asụsụ ndị Igbo ọ na ọ dịka ọ dịka because ihe mere nsị na ọ dịka wụ na ndị Opobo ga-asị ike m na ike gị wọle and ihe that meaning wụ na mụ na gị wụ ofu mmadụ but ndị Igbo ga-asị ike m anyị na-agọta onweghị otu si Igbo anyị araghị ha anụ ya enwere ndị Igbo ndị a na-akpọ inu nke ndị Abakaliki ịgakwa eme ntị atọ ntị na eziokwu kwasị na awụ ha ndị Igbo anyị kwere sa awụ ha ndị Igbo n'ụbụta mana a na-anakwa ego nwaanyị a na-ana and ka hapụ ikwu ya mgbe anyị kwutere nke ego na-akwụ anyị ga-aga n'ebe a na ndị mba na mba mmiri ndị Igbo anyị dị ka ọkọmagoro nke ọ na-akọ na akpa ga-eju ejiji aje na enweghị ndị mgbe nga ha ngwa ka anyị mara ma ndị mgbe a akpa ha ga-eju eji ma ha gaghị alụ nwaanyị ha ga-alụ nwaanyị bụ ihe nchọpụtara ndị obodo anyị na-eme wụ na ụmụ nwoke na-join karịa otu dị iche iche so ha lụwa nwaanyị ọ ga-adịrị ha mfe ọ ga-adịrị ha very easy because ndị mmadụ ndị enyi ha ga-enyere ha aka nye ha ego just ime support the marriage but age grade maybe n'obodo anyị a na-akpọ ya age grade but ndị mmadụ nwere different clubs ha dịcha iwu na ha niile ha dịcha so mgbe ị chọrọ ịlụ nwaanyị support ga-abịa from those enyemaka ga-abịa from those groups ijoinichara but does not mean na gị nwa achọrọ ịlụ nwaanyị ị ga-ejikere ọ na-eme ọ dị mma dị odogwu ọzọ ya ahụ niile m na-akpọ gị nwekwa ha iche ihe niile awa ahụ gị ọfọ chief ka ọ bụ etiga anyị ga-aga obere nzumike maka nwaanyị anọ n'ụlọ ga-agwa ihe ha ji anwụ ha ndị Igbo na ihe ha ji anakwanụ ego buru ibu ma ibe ịlụ nwaanyị maka onye na-ejighị ego a na-akwa na Rivers ịma sọ ndị Igbo na-ekwe ego ya na-anakwa ego otu m nọ ego anyị na-awụ ego ntakịrị nwanne m nwoke nọkwa nga makwa na ndị Igbo a na-ana ego buru ibu mana ndị mba mmiri ha narị aṅa ego ụbọchị ọzọ ndị na-alụ nwaanyị ọsọ mana achọghị m ikwu nnukwu ka ha iwe m iwe